onye ọma m kedu ka ị mere ole otu ị mere otu aka m si na-anabata mmadụ niile n'oge orejiela nke taa ka anyị gbapụ ọsọ egwu oge ọbụla n'ihi na Igbo na-ekwu okwu si na ụka kparaba naanị isi ka eji ekwe ya. Na orejiela nke taa anyị ga-amalite na steeti Imo. Na steeti Imo, akụkọ anyị nwetara na-ekwu na ụfọdụ ụmụ nwaanyị ndị nne ndị lụrụla di emeela njegharị iwe n'ala Owerri na steeti Imo, bụ njegharị iwe megide ụmụ agbọghọ ndị ji anya uhie ha ji anya ike na-anapụ ha di ha. Ndị nna bụrụ ebubo na ụmụ nwaanyị ndị a ji nnọọ uwe ndị na-ekwesịghị ekwesị, uwe ndị a na-eyi n'ime ụlọ mana ha yirizi ya na-apụta ezi, bụ uwe ndị ahụ ka ha ji na-anapụ ha di ha n'ike. You were not informed too. God have mercy upon us. Ha gara n'ihu kọwa na dịka ha nọ na-eme njegharị iwe ha bụ nnọọ ọtụtụ ihe ederede n'aka ha nakwa bana ndị edere megide iyi uwe na-ekwesịghị ekwesị apụta ezi na-eme njegharị iwe ahụ, ma kọwasị ya bụrụ na ụmụ agbọghọ ndị a ajụ ige ntị ma kwụsị ụdịrị agwa ndị a, na ha ga-amalite ịna ha ụtụ, ịna ha fine 1,000 naira, 1,000 naira kwa uwe kwa uwe na-ekwesịghị ekwesị ọbụla yiri. Ịma mgbe m ka bụ nwata, aga m echeta na o nwere nke a na-akpọ simi ka ha na-akpọ underwear. Ọ dị ka underwear ala ihe anyị na-ahụzi gozi overwear, outside wear, upper wear, underwear ala n'ihi na mgbe ahụ underwear nke ọ na-adị nnọọ ka skate, abịa were too ihe dịka flower design chanu ala ya otu a ya na-apụta gị n'ahịa. Tupu gị ịhụ dị nke flower ahụ, gị ma na skate nwaanyị ahụ yi dị tono short. Tupu gị ịhụtụdị ya, ọ bụdị na ị na-ahụ dị oke underwear ahụ ha. Mana ugbu a ma tight ma peteri, onweghị nke ụmụ nwaanyị na-eyi apụtazi ezi, ha yizi apụta ezi. Ya bụ na ụmụ nwaanyị ndị a, ndị nne ha sịra amadụ ma ga-arịọ Chineke si Chineke kụọ ndị di anyị isi. Ma ọkwanụ ha ganụ werenu handkerchief keenụ ndị di ha n'anya, hapụ ekechie ha anya. Ma ọkwanụ ọ hapụ ha sị nna agụụ di m ọma mgbanyetụ m anya gị gawazie. ebe ha na-apụghị ime n'ụdị ihe ndị a niile, na ha na-adụzi ụmụ agbọghọ ndị a na-eji uwe na-ekwesị ekwesị anapụ ha di ha n'ike. Nke a bụ last warning. Ọ dị egwu. Gị na-ajụkwa n'onwe gị, ụmụ nwoke ndị akwanụ ịlụọla nwaanyị, ị ka nọkwa elegharị ụmụ agbọghọ ndị ọzọ ele ha anya, na-ele ndị nke yi efe na-ekwesịghị ekwesị. Iwe onye akpịrị. Gbadezere m isi unu, ụmụ nwoke ndị anọ unu alụọla nwaanyị unu a na-eju dezere m isi unu. N'isi m ka mba, n'isi nke m na m egbu oge. Deze narị ọ dị mma. Site na nke ahụ mere na steeti Imo ka anyị na-akụba ugbu a na nke mere n'isi obodo ala anyị Abuja. N'isi obodo ala anyị Abuja, ndị uwe ojii akpụpụtarala ndị nta akụkọ mmadụ 3 ndị a na-enyo ugbu a na aka ha dị na ogbugbu egburu nwata nwaanyị onye kọpa, onye na-efe ala nna anyị otu afọ. Aha ya bụ Stephanie Terungwa, gbara afọ 26, 26 years old, bụ onye egburu na nso nso a ga-echeta n'ọnwa gara aga bụ April, akọwapụtara Stephanie Terungwa dịka onye a na-achọ. A malitere ịchọ ya achọ dịka ọ gawara CDS ya bụ Community Development Service CDS ndị kọpa. Ọ pụrụ n'ụtụtụ ahụ kpọrọkwa nwa ya nwoke dị naanị 1 afọ na ọnwa 5 gawa CDS ahụ, mana ọ lọtaziri. Amalitezi ịchọ ya achọ dịka o meziri izu ụka abụọ ka achọtaziri ozu ya.
oge achọtaziri ozi ya akọtachahụ ihu ya nchọpụta ka nọ na-emezi bịa chọpụta na ọ bụ Stephanie Teungwa a na-achọ achọ na ọ bụ ya nwa dị ihe a. Mana nwụchiela mmadụ atọ ugbu a bụ ndị a na-enyo enyo na aka ha dị n'ogbugbo egburu Stephanie Teungwa. Mmadụ atọ ndị a gụnyere Jennifer Sembe gbara afọ 26, Monday Simon onye a na-etu Black gbara afọ 36, nakwa Solomon Abu gbara afọ 35, bụcha ndị bi n'ebe a na-akpọ Uguta Lake na Maitama n'isi obodo ala anyị Abuja. Jennifer Sembe ka a na-akọwapụta ugbu a na o tikọtara aka ya na ụfọdụ ụmụ nwoke kpọla nwata nwaanyị Stephanie ala mmụọ n'ike, na ọ gbakọtara ụmụ nwoke ndị ahụ nyere ya aka kee Stephanie Teungwa kee ya eriri kekọtacha ya ụkwụ na aka ya nwa ewerezie acid wụọ ya malite n'ihu ya wụzuo ya ahụ ya niile. Oge ọ bịara nwụọ ha buruzie ozi ya ga tụfuo. Na ihe mere Jennifer nwata nwaanyị a nwere obi ekwensu ka dị mma na Jennifer, na ihe mere o ji mee ihe a bụ na Stephanie sitere kwa n'ụlọ otu nwoke a na-akpọ Edward Achadu, bụkwa na onye Jennifer na-arụ anya ọ na-arị awụ anya love, n'ihi na ya na-ayị alịa na mbụ. Ọ chọkwara ka nwa amadi ahụ iwe akwa ya ihe ọ chọzuru ime ugbu a ka ọ kpọlaga Stephanie ala mmụọ n'ike ma malite iyi Edward Achadu. Gị na-ajụ onwe gị sị ajede ole ụfọdụ ndị enwe n'obi ekwensu. Ugbu a anwụchiela n'oge ịchọga nnọọ ka sọsọ gị nwee nwoke a, ọ ga-enwere ihe mere o ji hapụ gị na mbụ lezie Stephanie hụ ya n'anya ya ekurukwara otu nwa ya ga-esi ka ịkpọla ya ala mmụọ n'ike. Ọ dị egwu ụfọdụ ndị nwere obi ekwensu. Onye kọmishọna ndị uwe ojii n'isi obodo ala anyị Abuja bụ CP Sunday Babaji kọwara akụkọ a dịka nke mere eme ma kọwaa na a ga-akpọpụ mmadụ atọ ndị a n'ụlọ ikpe na nso nso a, nakwa onye nke ọzọ riela mbọmbọ n'ihi na otu onye riela mbọmbọ na aga-anwụchi ya. Agaghị m egbu oge ọbụla malite n'onye nke a gbara ọsọ a ga-ejiderịrị gị AK-47 n'ụkwụ ya. Gbawa ọsọ, a ga-ejiderịrị gị. Nakwa ngị nwa bụ ọkwa ele ndị nke ọzọ ahụ anwụchiri ma Solomon Abu, Monday Simon, ụnụ abụọ sapụrụ n'ala nke taa awụzikwa ụtarị. M ga-eji okpiri ka m ga-eji akụ. Ọ dị egwu na ngị nwa ọgwanụ Jennifer lee na aha ọma ị na-aza Jennifer Sembe, nwata nwaanyị dị afọ 26. Obi gị adị ilu otu a. Sapụrụ ala ọsọ. Lee nnọọ ka azụ nke ya ha nnọọ ka nke broiler. Chineke napụta mmadụ. Ikere mmadụ n'oyiyi gị, mana ọtụtụ ndị eyighị gị ma ncha. Ọ dị mma site na nke ahụ mere n'isi obodo ala anyị Abuja ka anyị na-akụba ugbu a na nke mere na steeti Ọyọ. Na steeti Ọyọ, onye na-ahụ maka ezi mmekọrịta dị n'etiti ụmụ akwụkwọ nakwa ọhaneze nke ụlọ akwụkwọ Polytechnic Ibadan, ahịa bụ Alhaji Soladoye Adewole,
akọwala n'eziokwu na ọnwụ nwa amadi ahụ nọ n'ogo HND n'ụlọ akwụkwọ ahụ bụ Daniel Iguno na-amụ ihe ọmụmụ civil engineering na ọnwụ ya bụ eziokwu. Nwata na-agbalị egwu sugere ọ na-agba ọmụọ na egwu sugere ebe nwa ndị mmụọ. O kwupụtara nke a n'abalị 17 nke ọnwa a bụ ebe ọ nọ kwupụta ọnwụ nwa amadi ahụ dịka nke bụ eziokwu. A ga-echeta na nwa amadi ahụ bụ Daniel Iguno na enyi ya nwaanyị gbachigidere onwe ha n'ụlọ ebe ha bikwa na-awụ na hostelụ nke ụlọ akwụkwọ ha bi na off campus. Ebe ahụ ka ha nọ gbachigide onwe ha n'otu ọnụ ụlọ gwa onwe ha sị anyị ga-elonye ike ga-abụ, anyị ga-elonye ike ga-abụ, anyị ga-elonye ike ga-abụ, anyị ga-elonye ike ga-abụ. Ebe a ka Daniel nọ ike agwụ ya mgbe o jiri hama jip ya na-akwabara nwata nwaanyị bụ enyi ya nwaanyị na akịka ya. Ebe ahụ ka ọ nọ dịka ọ na-akwanye ha ike agwụ ya. Ọ dị egwu. Nke a mere n'ebe ha bi ebe a na-akpọ Idito n'okpuru ọchịchị kansụl Ido na steeti Ọyọ. Oge ụmụ akwụkwọ ndị bikwa n'ogbe ahụ bịara chee ka ha mepekwa n'ụzọ ọtụtụ awa aga ha anaghị emepe ụzọ, ha kwakarazi ụzọ chọpụtazi ozu mmadụ abụọ. Ozu nke nwoke tọgbọrọ atọgbọ ka ọ gba ọtọ, nke nwaanyị ọ gbakwa ọtọ mana ọ gbọtọ ebe ahụ ọ mazi onwe ya. Ebuziri ya gbara ọsọ gaa n'ụlọ ọgwụ University College Hospital dị na Ibadan bụ ebe ọ nọ ugbu a na-anata ọgwụgwọ. Ụmụ akwụkwọ ndị eleghị anya nke nwoke kọrọ ihe ndị ọ ga-aṅụ, ọ gara aṅụrụ ya chọrọ nnọọ Champions League final. Ife ebe mụ na kanụ nwa nkwọ n'ọkọcha na-agba bọọlụ, hey, ife ọfọdụ vim. Chere ya, mụ na nwa agbọghọ anyị ga-agba ya, anyị gbachaa ya ka anyị mara onye ga-ascore goal, ka anyị mara onye ike ga-abụ, ka anyị mara onye ga-eru extra time na half time. Ọ ga-awụ ndị ọ kọrọ. Ụmụ akwụkwọ ndị a ekwuola na achọ ka ekwupụta aha ha na ihe kpatara ihe a bụ ihe aṅụrụ aṅụ iji gosi ka onye ike ga-ebu ụzọ ọgwụ na onye akpọlara nwa amadi a ala mmụọ n'ike mekwanụ nke nwaanyị a aghọtazi onwe ya. You get it. If you don't get it, forget about it. Gị na-ajụ onwe gị sị ụfọdụ ụmụaka ka kpọgara ụlọ akwụkwọ ka ha gaa mụọ nnọọ ihe ha si ha ka ha gaa mụta, mana ha hapụzi ihe ha si ha gaa mụta gaa na-amụ ihe ọzọ. Lenu ụfọdụ ụmụaka ka ga-ediga ụlọ akwụkwọ ha ebirize ka di na nwunye ebe ahụ. Ụfọdụ ha na-asakọta ahụ biri nnọọ ka di na nwunye, ihe niile di na nwunye na-eme ha na-emecha. Ịma ama mma na-apịa ozu ihe n'obodo unu, mana obodo nke m ga-abụ eze ya, aga na-apịa ozu ihe. Daniel izuzugbuola onwe gị, ozu Daniel izugbuola onwe sekpụrụ ala mechie ọnụ ozu. N'ihi na ibidobe ikwu okwu ị ga-ekwurịrị okwu mgbe m na-amala gị aka ntị bịa nka, m ga-ama gị aka ntị bịa nka. Ngwa ndị nọọsụ ebe ahụ dị na ngwa hichatụrụ m ntị ya ngwa nara ya. Aka ntị a mara gị ga-eme gị kulite kwuzie aha gị. God have mercy upon us. Ọ dị mma site na nke ahụ mere na steeti Ọyọ ka anyị na-akụba ugbu a na nke mere na steeti Abịa. Na steeti Abịa, ndị omekome ekpe egbe ndị a na-ebu ebubo na ha bụ ndị Fulani na-achịgharị naama ka a na-akọwa ugbu a na ha atụrụla ụfọdụ ndị njem nakwa ụmụ akwụkwọ ụlọ akwụkwọ Abia State University dị na Utoro. Ndị omekome a wakporo ụgbọala njem a
ma tụrụ ndị njem a n'ụzọ awara awa ọkaigwe gawa Uturu na Tuesday gara aga ma gbuo onye na-akwọ ụgbọala ahụ. Why this country is where we are today and why where we are today, that's the problem. That's why we're here today. Nke a na-abịa naanị ka o mere naanị abalị abụọ ka ndị omekome ndị a na-ebokwa ebubo na ha bụ ndị Fulani kpa egbe achighari naama nọkwara n'otu ụzọ awara awa ahụ ọkaigwe gawara Uturu ma tụrụ ụmụ akwụkwọ asaa bụ ụmụ akwụkwọ ABSU, ụmụ akwụkwọ mahadum steeti Abia, tụrụ ụmụ akwụkwọ asaa n'otu ụzọ awara awa ahụ. Nke a mere n'abalị 15 nke ọnwa Mee, ya bụ n'ụbọchị Sọnde ka ha tụrụ ụmụ akwụkwọ asaa, ebe na Tuesday ka ha wakpokwara ụgbọala njem ma tụrụ ndị njem. Otu nwata akwụkwọ a tụrụ n'ụbọchị Sọnde ka a kọwapụtara aha ya dịka Emmanuel Nzubechukwu Ụbane nọ n'ogo afọ abụọ 200 level n'ihe ọmụmụ Business Administration n'ụlọ akwụkwọ ABSU. Ọ bụ nwa afọ Ụmụakpọ Ọvụngwọ nke dị n'okpuru ọchịchị kansụl Isiala Ngwa South na steeti Abia. Gị na-ajụ onwe gị, ndị Abia, ndị Ngwa, heke na ọbụngịrị. My question is, which way Nigeria? Otu ụzọ ọkaigwe oge niile, otu ụzọ ọkaigwe ebubo na ndị ekpe egbe na-achịgharị naama na ha tọrọ ndị njem tupu ịmara ihe asị na akpọlatakwala ndị njem enweghị ike iweta ogbugbo nyere ya. Ịmana ya bụrụ na ọ na-eme na Sambisa n'oke ọhịa Sambisa, anyị gara ebe a na-egwu aga ebe ahụ asụ nkwashi ebe ahụ na-agba ekpe eme nke achụwa ha o mewere ebe a. Gọọmenti steeti Abia tinyere gọọmenti steeti Imo, biko nụ ya bụ na o nwere ọhịa ndị nọ n'okporo ụzọ ahụ, biko ka a sụọ ya chụkesie ndị niile nọ ebe ahụ. Gbaa mbọ hụ na ga-eweta ogbugbo nyere nsogbu a. Weghara ogbe ahụ hụ na agaghị anọ ndụ ndị mmadụ nakwa akụnụba anọ n'ọnọdụ ize ndụ. Ọ dị egwu n'agbanyeghị ndị omekome anọ na-agbaala ọsọ ebe ụnụ bịara n'ala mmadụ sị ụnụ bịa gbuo ya, ụnụ bịara n'ala na-abịa bịa gbuo ndị mmadụ. Heke na ọbụngịrị n'ụkwụ ha, a ga-ejiderịrị ha AK-47 n'ụkwụ ha. Gbawa n'ọsọ, a ga-ejide unu. Ọ dị mma, ọ ka bụ n'oge OREJIELA ka mụ na gị na-anọrị nke taa. Biko nyere m aka kesaa ihe onyonyo a ugbu a. Akụkọ ndị ọzọ ka m ga-ewetara gị ya bụrụ na m lọghachi. Biko apụkwala. Mami, shuga na-esi isi ụtọ. Adam, etinyere m ya natural spices m zụtara n'aka mama ejima. Ha, ihe nke ọlaị. Mba, ọ beans. Nwanne m, mgbe ọbụla ị chọrọ isi erimeri dị ụtọ nke ga-akpụta agụrụ ezinụlọ gị, jiri mama ejima natural spices sie erimeri ahụ maọbụ jollof rice, spaghetti, stew, fried rice, ofe akwụ, porridge yam, coconut rice, isigbu anụ maọbụ azụ. Mama ejima natural spices nọ ya. Ha nwekwara pure coconut oil maka ndị na-enwe afọ ike constipation, ọnya gbarala isi akwara nakwa ịchọ mma ntutu isi maọbụ nke ịchọ mma ahụ. Mama ejima pure coconut oil ga-arụ ọrụ ahụ. Ha nọ na Mbieri Road, Akwakụma, Owerri, steeti Imo, maọbụ gị ezite ozi na WhatsApp maọbụ kpọọ n'akara ekwentị a 0703-026-8981. Ọzọkwa 0703-026-8981. Mama ejima natural spices and pure coconut oil. Choi, nke a bụ nnọọ ọ pụrụ iche. Nnọọ ka anyị gaa n'ihu n'akụkọ ndị fọdụrụnụ. Site n'aka ahụ mere na steeti Abia ka anyị na-akụba ugbu a na nke mere na mba India. Na mba India, otu di na nwunye akpụpụla nwa ha nwoke n'ụlọ ikpe ugbu a. Dịka ha kpụpụrụ nwa ha nwoke n'ụlọ ikpe, ha na-agwa ụlọ ikpe a na nwa ha nwoke ga-akwụ ha ihe rukwara $650,000
ya bụrụ na ọ mụtara ha nwa n'ime otu afọ, na ha na-enye ya naanị oge amara otu afọ sọsọ. Ya bụrụ na ọ mụtara ha nwa n'ime otu afọ a, na ọ ga-akwụ ha $650. Ya bụ $650,000. Ndị na nwunye ahụ ha bụ Sanjeev nakwa Sadhana Prasad kwuru okwu sị na ike agwụla ha, na ha nọ nnọọ na-eche ka nwa ha nwoke na nwunye ya mụtara ha nnọọ ụmụ, na ha mefuru ọtụtụ ego zụọ ya ruo n'ogo na ọ gara ụlọ akwụkwọ mahadum mụta ka esi anya ụgbọelu, ya bụ ọ bụ onye pilot. N'oge ha mekwara I do wedding ha, n'ọha mefuru ego ha, n'ọha ego ha ka ha ji mere ha wedding kpụ ọkụ n'ọnụ, na ha ewerekwa ego ha ziga ha mba ofesi ka ha gaa mee honeymoon. Ha mechazi honeymoon, racha honey, ha chọzi iji ha dị moon. God have mercy upon us. Otu ha ga-esi nọrọ na honeymoon wee racha honey, ezighi ha moon. Mba na aṅụ ịrara mmanụ aṅụ ga-eji iji moon, na aṅụ ga-agbazi ha ugbu a, na a ga-akwụ ego niile ha mefuru n'elu isi ịzụ nwa ha nwoke a na ihe niile na mmemme niile ha mere nakwa honeymoon. A ga-akwụ ha ụgwọ ahụ n'ime otu afọ. Ya bụrụ na enye ya, ha mụtara ha nwa n'ime otu afọ. You were not informed too. Ịma na nwata nwoke a na nwunye ya n'ime afọ 6 ha lụrụ alụmdi na nwunye, na ihe a ma sọsọ ọrụ ha na-arụ, ọrụ bekee ha na-arụ, chefuo ịmụtara nwata nwoke a chefuo ịmụtara nne na nna ya ụmụ, chefuo ịmụtara nne na nna ụmụ. Na ịma na Chineke sị mụọ n'ọmụmụ mụbaanụ, kedu imekwa ndị nke achọghị ịmụ? Mba ha ga-amụrịrị. Maka ịtụfu ya atọ ụtakwa. Ọ dị egwu. Ọ dị mma, n'agbanyeghị na nne na nna ekwuola ka ọ dị ha n'obi, nke nwata nwoke a na nwunye ya emeela n'otu o si dị ha n'obi nke ha, nke bụ na eleghị anya ha achọghị ịmụta nwa eme ha ji gbachi nkịtị kemgbe afọ 5, achọghị ikwu fekem ha gbachi nkịtị. Mana ya bụrụ na ọ bụ ihe ha kwekọrịtara na ụlọ ga-amụtara anyị ụmụ, anyị chọrọ ụmụ, anyị ga na-akpọkwanụ papa grandmama, anyị chọrọ ya nọ agreement, unu mezu agreement. Agreement is agreement. Ị nụla ya na agreement is agreement, yo. Agreement is agreement, yo. Without reaching for settlement, you can't determine nonsense. Agreement is agreement, yo. Onye ọma, ncheta na ị pụrụ izibata ozi na WhatsApp maọbụ kpọọ n'ekwentị. Ya bụrụ na ị chọrọ ka m haziere gị jingle advert bụ kpoo, maọbụ ị bụrụ onye MC n'oge mmemme gị, naanị n'akara ekwentị a 09121590630 maọbụ na 08165349934. N'aha ndị odee niile bụ ndị chịkọtara ma hazie akụkọ ndị a, ka mụ bụ Ọsọndụ Chukwuebuka bụ onye tụgharịrị ma gụpụta ya n'asụsụ Igbo na-ekele gị maka isonyere m. O ji ngaji eri, chetakwa onye ji aka. Ka ụgbọgọrọ mịara m ma mịakwara nwunye di m. Ebere merụrụle m ndị mmadụ, ọnụ m eberule m ndị mmadụ, ịma na ebere meburule m ndị mmadụ, kwọmpịtị ebere meburule m ndị mmadụ.